Asking for personal information. Here we have 3 columns. The first one is English, Standard Igbo, then Anambra Enugu dialects. So let's begin. What is your name? Kedu aha gị? Kedu afa gị? Where are you from? Onye ebee ka ị bụ? Onye ebee ka ị bụ? What is the name of your town, state or country? Olee aha obodo gị? What this means is that when you want to ask somebody the name of his or her town, you say Olee aha obodo gị or Kedu afa obodo gị. When you want to ask the name of the person's state or country, you still use the same expression. Where do you live? Olee ebe ibi? Ebee ka ibi? So you either use this or this. Olee ebe ibi? Ebee ka ibi? Kedu ebe ibi? Ebee ka ibi? Who are your parents? Olee ndị mụrụ gị? Kedu afa nne na nna gị? Here you can also say kedu ndị mụrụ gị? Kedu ndị mụ gị? How old are you? Afọ ole ka ị dị? Arọ one ka ị dị? Where do you go to school? Olee ebe ị na-aga akwụkwọ? Kedu ebe ị na-eje akwụkwọ? What year, grade or class are you? Olee ogo akwụkwọ ị nọ? Kedu ogo akwụkwọ ị nọ? Olee class ị na-agụ? Kedu class ị na-agụ? What did you study in the university? Olee ihe ị gụrụ na mahadum? Kedu ihe ị gụrụ na mahadum? Here you can also say kedu ihe ị gụ na mahadum? Kedu ihe ị gụrụ na mahadum? You can use L instead of R. Kedu ihe ị gụrụ na mahadum? Where do you work? Olee ebe ị na-arụ ọrụ? Kedu ebe ị na-alụ ọrụ? What do you do for work? Olee ihe ị na-arụ? Kedu ihe ị na-alụ? Now, these are the expressions and the responses. Kedu aha gị? Kedu afa gị? Aham or afam, as the case may be, bo. Then you mention your name. You say your name. Aham bo Kelvin. Afam bo Uche. Onye ebee ka ị bụ? Onye ebee ka ị bụ? Abụ m onye. You mention where you're from. Abụ m onye Nigeria. Olee aha obodo gị? Kedu afa obodo gị? Aha obodo m bụ Delta State. Steeti Delta. Aha obodo m bụ Delta. Afa obodo m bụ Imo. Olee ebe ibi? Kedu ebe ibi? Ebi m na Lagos. Ebi m na Ghana. Ebee ka ibi? Ebee ka ibi? Ebi m na France. Ebi m na Nigeria. So you say ebi m na, then you mention where you live. Olee ndị mụrụ gị? Kedu afa nne na nna gị? Maazị na Odozi Akụ. You mention your parents' name. This means Mr. and Mrs. Mr. and Mrs. Maazị na Odozi Akụ. Then you mention their names. Afọ ole ka ị dị? Arọ one ka ị dị? Adị m afọ iri. I am 10 years old. Adị m arọ iri abụọ. I am 20 years old. So you say adị m afọ or adị m arọ, then you mention your age. Olee ebe ị na-aga akwụkwọ? Kedu ebe ị na-eje akwụkwọ? Ana m aga akwụkwọ na St. Mary's College. Ana m eje akwụkwọ na Roseville. So you say ana m aga akwụkwọ na, you mention where you go to school, or ana m
eje akwụkwọ na you mentioned where you go to school. Olee ogo akwụkwọ ị nọ? Ogo means level, grade, class. Kedu ogo akwụkwọ ị nọ? Anọ m n'ogo nke asaa. I am in grade 7, year 7 or class 7, however, whatever you use in your country. Olee class ị na-agụ? You can use this expression or you use this. Kedu class ị na-agụ? I missed here. Anọ m na class nke asaa. I am in class 7. Olee ihe ị gụrụ na mahadum? Kedu ihe ị gụrụ na mahadum? Agụrụ m philosophy, agụrụ m Igbo, agụrụ m law. So you just say agụrụ m or agụrụ m, then you mention what you studied. Olee ebe ị na-arụ ọrụ? Kedu ebe ị na-arụ ọrụ? Ana m arụ na brewery. Ana m alụ na ụlọ akwụkwọ. This means I work in. Ana m arụ or alụ na, you mention where you work. Olee ihe ị na-arụ? Kedu ihe ị na-alụ? Ana m akụzi nkụzi. I teach. So this is the end of this video. I hope you enjoyed it. If you have any question, please do well to drop it in the comments below. Don't forget to like, share, and follow. I will see you in my next one. Kemesia.